agha mụ na gị dubu na mma Amanụ m. I wee bịa wee kpọlụ Raymond jebeje ịma na ọ bụrụ ọrịa ka ịgọ ikuku ruo ịkpọlụ Raymond jee ọ na-agọ ikuku ị na-akụziri ka esi agọ all mistaken identification. oyibo ga-ada atụzụ n'anya iji aghọgbu mmadụ Mụnwa. aga nwere isi na mmadụ Ị na-akwali m. nkirika mmadụ ka ịbụ Mụnwa. ife ịbụ ka ịbụ ilu isi ịfụrọfụ na ikuku onye ọbụ ya ha enyi unu ọ ya eme unu alụ ma ụmụ onye ọchụ unu kpọrọ wee na-emebi obodo Mụnwa. mụ na-agwa gị ife a na nwere ife ịbụ agha ịbụ mụ na nwa na nnukwu ịbụ squander. I will see you jointly and severally. Nkịtị ka ị na-ekwu nkịtị ka ị na-ekwu ịmara onye mbụ. You are suffering from what they call mundane withdrawal in your tympanic membrane. Akụkọ gị nwere isi ọ da-atọzi m ụtọ oyibo gị bụ kanta ka iji kwụ ụgwọ akwụkwọ ijele akwụkwọ ọrụ iwe iburu kedu ma afịa nwa bụ Michael West dictionary na-agụ ịgụchi anya ị chọba onye ya akparị agha ịfụrọgụ mụ bụ etuto toro n'ibi oke ọ dị mma etuto na-ebu ibi na-ebu mbọsị mma abịa fie unu unu ya afụ m anya jebe